ibihiya Igbo bụkwa na-enyi Prince Obi Nwokoli ọnwa na Ọfịja ịnanụkwa ọnụ ya Warabugi bụ chairman Osba International Civil Engineering Company and Oil and Gas, former director and deputy chairman in NNPC, EPMC, Odogwueli Ife, Ndị Oil, Wamere Agụ, Wenitonu Kitu Onye, ọnwa n'Ọfịja. Oil money, Amaka Kwanini, oil money, na Tolipo. Wapatala Kuburati Anuno, Prince Obi Nwokoli, Ekene.